ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ ọ na ọhụpụrụchi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọ awelanụ m eyi onye nọ n'ụlọ na-amaghị ụtọ onye ọzọ si biri ewerela ọnụ ya ewe ya ka funnel ya na ọka na-adashi ọnụ n'ụlọ nọrọ n'ụlọ onye ọzọ ọwụ ọnụ ka m tụrụ bịa ịnọ n'ụlọ gị ma ụtọ ndị ọzọ si biri ka ichewe ọnụ ọka na-ahụshi ọka na-adashi ngwa bụrụ oche bịa keta Chineke awụghị ụmụazị nga ịma dabere ka ị ga-akọwatanwu. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọmza ya sị m na m nwere akụkọ nọ gbotowara ya ụmụnne ka ọ wụrụkwa ihe ndụmọdụ wụrụ ihe mmara atọ wụrụ ihe iji ama atọ nyere onye ihu na onye azụ. Ya wee gaa n'ihu sị m na ya alụọla di ya na di ebi n'obiọma na-enwe ihe segara ya na di ya na ya na di ya hụrụ onwe ha n'anya too much na di ya ejighị ya egwu egwu n'ihi na ya matara di ya mgbe na-enweghị otu ọrụ ya mgbe ọ ka na-etu uzue ya onwe etuwekwe n'uzue na ya na di ya mata onwe ha na ha abụọ wukrudo oyiri ji aka ha ṅachashi onwe ha ji aka ha refine onwe ha na ha chịkọrọ aka ọnụ rute ebe ha nọ today na ote ya na ugbu na-enweghị ihe ya na-eche n'elu ụwa na awụghị di na-enwekwara ihe di na-eche na awụghị ya. Chineke nna agọzie ha n'ebe ọ dị omimi. Ya lụrụ di ya na di ya ebiri 4 years before ha ebido mụnwa nwa ọwụ na nwa na-ara ya ahụ ọwụ na nwa shigiri ike kama enweghị ego nọ na enweghị otu o si rụrụ ha ha mụọ nwa ha ga-arịọ ọrịa a ga-arịọ onye ga-abịa gba ya n'ụlọ ọgwụ ya ebiela anya time ka nọ na side kedu ihe eji arọshi ya tụkọ aka nyere di ya ka ya na ya abụọ chụgo ego mbita mbita chụgo ego mbita mbita chụgo ego mbita mbita ha egide ego gude ha egude ego ha bara ego makpụ n'ogwu gude Jehova emere ha ọgọ za ha wepụga ha na ogbe ọnụ ntụ wepụga ha n'ime ụbịa ya na di ya agbaala rụọ ụlọ rent juo tijo tenant na-anara nwa ego ha mana before ya na di ya arụcha ụlọ ha decide ka ha mụọ nwa kwapụga ebe ha bikwaga ebe dị mma n'esteeti ebe dị oke nwere security n'ime compound ha bi na ha dị only 6 tenants very big flat onye ọbụla nọ na nke ya na-enweghị ihe ị na-aga na nke nebo nga itu ole si jikere n'onwe n'uhuru na ọgbana ka akọwa kpamkpam enweghị ihe n'idiri nebo ọfụma na ha nọ ọfụma na onye ọbụla nọ ọfụma na-enwere compound cleaner nwee security enweghị ihe ọbụla ịnweta onwe n'ọnụ ụzọ ụlọ nebo ọgụ gara ebe ahụ onye ọbụla nwere ihe niile na space ya ya nwe onye na-eto okwu ya ma ha goji ya ma ha ebeta na ya na ebe dị edewere onye ka ya bịara Chukwu emere ya ọgọ ya tụrụ ime mụọ nwa nwoke mụọ ha ọzọ mụọ nwa nwoke mana ya eji operation amụga na ya amụga ụmụ ya through CS ọwụhụ na ya gaghị eleli ma Chineke ọ ga-emere ya ọgọ ya tried ha try ma ọfọzikwa na enidri CS enwe mgbe ya nwere ya mere experience ya na-akpọ push na ọwụhụ na ọnọdụ ya ruru nke iji CS kama ọ dị gwara korokotom na ya achọghị ka ya mụọrọ onwe na ya chọrọ ka ya eji CS mụọ nwa ya si di ya why di ya si ya nwere reasons ya na ya achọghị koji ya achọghị ịhụ ya less of otu esi ahụ ya na ya amaghị ihe kpatara nụ nwaanyị lụọ di mụhala nwa ịhụnanya bịa shekiwe ọ dịzị ka bedroom affairs ọ dịzị hụ na ya achọghị na ọkwawa ego akwa ka ya na ya eji the money na ihe ọ sọrọ ya erie na ya echekwa push madam push epush wishi nwa agbawachicha otele ọkwana isi agbawachicha ọtagbuo onwe na ahụ hit agbagbuo nga ọ na-epush gị nwa no na ya chọọ ka ya taa ahụhụ ahụ metie dọkịta ya adị ya na-akwụ ụgwọ before ihe niile ebido ya akwụ ụgwọ na ọ otu esi amụrụ gama mma ya sị ngwanụ ya mụọ na nke mbụ nwoke mmụọ ka abụọ nwoke otu nebo ya ọgwụ abịa eletere nwa nebo ya ha akpakputebekwana mgbe ya mụrụ nwa ya ka isi mana mgbe ya mụrụ ka abụọ ka ọ gbapụtere ọ bịa iletere nwa
bata sa na nwa nke a na ọmaka madam ụmụ gị na-amakwa mma, nwa nke amaka, nwa nke amaka, ya na-elegharị ebe niile, madam nwa nke amaka na wao, nwa nke akwa ọsọ ha, nwa nke a ee mma. Oletacha anya jụọ sa nwa nke a bụkwara na ibu na oji cs m ya cs nọ cs ka ya ejiri mụọ. Ọ jụọ sa ọkwa ka o ji mụọ nke mbụ ya si ya yes nọ cs ka eji mụọ nke mbụ na nke ugbu a na nọ cs. Ọ sị ha na wao maka nke a olekwa ya isi ka dadi gị mere isi ka ya efile n'ọnụ mala egwuregwu nepa. Nwaanyị eletecha anya pụwa. Ka o ruru 3 weeks after ya lọtara from ụlọọgwụ, nwaanyị abịakwara letewe lawa. Di ya akpọ ya one day si ya pụta ezi, ya pụta ezi. Ọ chịrị ka moto chịga Venza ya ekopu ya etinye n'ihi na di ya mana ya ma ya likere car, that particular car Venza, di ya mana ya likere ya. Ọ si ewere na ọ push gift ya ya ṅụọtie makụrụ di ya na ahụ rịarịa moto ya tie ṅụọ obiọma kpa ya badie echefuo na ha nọ n'ezi, windo emepesiala, onye ihu na onye azụ, ndị nebochi n'elu shi n'ala, onye ọbụla na-esekọtara na-ele ihe me gị n'ezi, ya ekopụrụ ya ma ya gụrụ di ya si ewere na push gift ya na-enyeghị ya push gift mgbe ọ mụrụ diọkpara ya na o were kele push gift. As a matter of fact na kele na push gift ke diọkpara ya na ya ka ga-ewetere ke second son ya na ọ mụrụ ya. Ya gụọ di ya nụtara palezie ya pare teka ya shiri bawa n'ime moto paaki kwara tijuchagbo ma bolombolo dee ya push gift for my dearest wife. Onye ọbụla na-agụ issues. Ụfọdụ ndị ihe ọma dị mma guru zọpụta sa neighbor congratulations o deserve ya, o deserve ya, nwa gị amaka. Onye ọbụla obiọma akpa ya nọrọ nga ahụ na chekata ihe ya ga-eme. So ole ihe ya ga-eme ugbo na obiọma akpale ya nọrọ nga shiere di ya rufe. Not only that, ya egbuo ewu shie pepe soup gwa di ya so mgbe oluo mmanya ndị ya dị ndị obi dị mma bịara ekele gị na ekele akarịala na ọ gbochapụrụ ha ihe. Ya ga zụọ ewu n'ime ahịa, ndị ụmụaji afọ ya ma mụchacha egbuja ya ya eburu elu otu ogbe ewu. Di ya ga chịta ma mmanya ya egbuo shie ya pepe soup bupụtara ndị kọmpand ha eri, onye aṅụ onye eri, obiọma ala. Nwanyị mba nọ nza ruo mgbe ya gara, enwere ebe ya gara nga ya na-aga azụ ihe. The woman akpọwe si ya madam ya sị na ya bịa na that lady bi na flat 4 nebo ya na ya bụ osebe okwu. Ọ sị ya na ya yiri onye na mmadụ ga-esogbu, besides na gịnị nwekwara ka isere ha di ka ọwụ nwa ka ọwụ ego ka ya die na die emege the same business. Na nwa ihe nwere ike isere ha n'elu ụwa Chineke kere n'ebe a ha bi na onye ọbụla n'ọfụma na onwere ihe mere nọ ọ maghị onye ahụ ha eshihu the same state na nwere ihe o ji ajụ. Ọ gwawa ya si ihe eji agwa ya ka ọ kpachapụ anya na that lady bịara ebe a guzoro nga na-azụga ihe n'ihu shade ya na ya nwa azụwala ihe before this lady akwara bata na ọ wee new tenants na that compound. N'ote ya naghị like ashịrị, ya naghị like koshi, ya naghị like ndị obi ọjọọ, ndị anya ụfụ ya na ha na-emekọ ihe. Na ya nwa azụwala ihe before this lady akwara bata na ọ bịara nga guzoro azụga ihe. Ya nwa adrive moto nọtara di ya zụrụ ya drive ya pụọ ga-akpọga nwa so nye na ugbu a na-akọ nwaanyị a na-akọrọ ya mege 2 months after ya mụrụ nwa. Ya drive moto nọtara kpọga nwa ya school lụghachita. Na mgbe ya bụ moto ahụ egughe gate ya drive pụta out ka nebo ya na ugbo ya na-akụri akụkọ tọnụrụ ọwụrụ ya nwa nya moto ya pụcha obidekwue sọwon ya nụ moto ejiri mere nwaanyị push gift. Nwaanyị na-amaghị ihe wụ push, ọma ihe wụ ịmụ nwa, nwaanyị mụrụ onwe ya nwa. In fact ọmadị ihe wụ ime omume. Somebody na-awọ gị mụ nwa gbawa ya afọ ka a na-azụrụ push gift ọwụrụkwuo moto. Ha nwakwanụ na nyegide nwa isi agbawashicha akwara isi agbawashicha ha n'isi, ukwu ha agbawashicha everywhere elu washia. Azụbedoro ha push gift. Ọ wụrụzie nwaanyị ya gbawashiga afọ na-amaghị ihe na-aza push. Ma nwa nke a sef na wow
na ụfọdụ ihe dị mma ime experience, especially natural thing na Chineke mere nwaanyị ka ime mmụọ ya ọ ga-amụọ dịka ụmụ nwaanyị Hibru. Na ya dị proud ma nyere push gift ma di enye push gift. Na ya dị proud na ya wụ a mother with complete experience. Ya jụọ nwaanyị ahụ si ya na akwa echere ma ọ bịara eso ya sị na ọ gịnị ka o ji chenjie topic n'ugbo kọwa akụkọ nwaanyị gba ọ sị ya na ya jọsọ hụ ya sị ka ya jọsọ discuss ya gwa ya sị ebe owe ebe a na-akọ asịrị na ya lawa na ya na-ereshiga ihe ọgwa ya sị nwaanyị na ihe na-ekwu gbasara na maka nebo ya ka ekwu ya gwa ya sị ya chọọ nebo ya ahụ ọ na-ekwu maka ya buruzo wụrụ kọstọma before ya nwere ya chọzikwa ya ebe a ebiko echi Chineke ya ọtọ nọ si na wow, imagine the audacity ọ pụwa na ihe eji sị ka ya gwa ya na onye chego echiche otu a na-ekwu otu a ọ nwakwala anwa sị na ọ na-aga ịzụta ihe okuru nwa ya kogere nwaanyị dị otu a in the name of nọ nebo ya ọwụ na ya na-akụ ashịrị kama ihe eji na-agwa ya destin na ụdịrị mmadụ kwugo akụkọ a gbasara ya na ọ na ya too close na ewu ya na ya ha soro biri ebe ahụ mana ihe nebo asịkwa ihe nebo asị ka ọ hapụ ịbakwute na ọ na-atọ ya ụtọ ya efilie na ọwa ezigbo mmadụ ka ya gaa zụrụ ihe okuru nwa ya ka igo mmadụ dị otu a na ihe gakwagara ngụ na ihe eji na-agwa ya for security purpose, for safety of her son. Ya jụọ esi na madam ya sị ya na-akụ ashịrị na ya ga-ala ike confront ya ọ sị ya gaa n'ihu confront ya na ọsụ na ọnwa ya nọ ebe a ọkọghori ọnụ na ọbịa kpee ya ọjọọ cross that gate bịa kpee ya nọrọ nga alarute kọra nebo ya aka si ya biko na ya ka ya hụtagodi ya the woman apụta ya jụọ esi na ya na ya esego okwu ọ sị ya na ebe kwa mọmị Emeka ya nwakwa na nwaanyị esegara ya na ya gịnị ga-eze ya jụọ esi na onye na that face na ọ mara mma na ọ wee beautiful woman na ọchị ụtọ ihu ya ma mma ọchị na-efit ya na o nwere beautiful smile na ọ gịnị ka obi ya ji dị unyi na ya chọrọ ịbịa gwa ya ka awụrụkwa first and last aha ya ga-apụtakwa n'ọnụ ya again ọ ya ga-agawaga mmadụ akpọkete si ya na nwaanyị a sị onye asị na ya echiri sị na ole anya ebe a na ebe ahụhụ n'ebe anyhow people na-abịa na onye rụrụ ebe a rụrụ ya na onye ifuli iwe na mmadụ ka a na-arịa na onye ọbụla nwere space everything na space ya ya na ya bụ ashị aga ha wall hanga ebe a na-ahanga akwa or spray hanga enwe ofu mkpụrụ ihe na ya bụ ashị aga na onye ọbụla nwere parking space onye ọbụla nwere space nke ya na ya nụrụ onwe na ya nwa bịara bịa kọrọ ya kpamkpamkpam si ya bịara eletere nwa na ọwụ ya nwa ji ọnụ ya jụọ ya so nwa ya na o buru ibu na ya mụrụ onwe kwa si ya gwa ya honest truth ya gwa ya nke eziokwu na CS and ọwụ ha arụ. The most important thing isi nne pụtara isi nwa pụta na mgbe ọ na-ajụ ya dịsị ya mahụ na ọ na-ajụ ya na ọ na-agada ihe o ji apụ na nwaanyị a na-ere ji across their street agwala ya ihe o kwuru ọ kọrọla ya everything na ya biko ọnọfe Hibru na ya wụrụwa Hibru woman ya na esoghị ya wụrụ Hibru woman na next time biko ya ga-anụkwa aha ya n'ọnụ na ejikwa gbawasịa ya afọ zụgara push gift were ya ma ihe bụ push na ya nọrọ n'ụlọ na o nwere lot of things ọ na-amaghị gaga ọ n'ụlọ ndị ọzọ ọ gaghị nọrọ n'ụlọ ebe a nọrọ n'ụlọ ka ya dịkwa ya ejikwa ihe okwu explanation ga-agwacha ya destin ọ sị ụnụ asị bagono ya wee sị ya gakwa agwa ya ọzọ ya eshiere na-edi ugbo enwere onye report na ya bịara straight bịa gwa ya sị ya nọrọ space ya nọrọ ya nwa buru ụzọ biri ebe a na otebe aka ọ kwatara ebe a na ọkwa na ọ ya ka ọ kwere kwata na ya na ihe abụọ ọ gaghị laikikwa ya wa ọnụcha ya lawa n'ugbe nwanyị mba nọ mza ọ ya ka nwa ya nọntara galitere ya tụrụ ha ime ọzọ 3 years after since nwa ya ji were ya kọọ ashịrị ahụ were ekwu ihe ahụ kwuru ya tọpụbeghịkwara ya ọnụ na enwebeghị ma mmadụ kwudoro okwu ma mmadụ bido ebe a ya hụ hala good morning ya baa be ya na enwe na eshọ bịara bịa kọwara ya aka na ọ nọ across the protector kwuo ihe ọ jụrụ ya na biko na ya enwere ọkụ ya sị ya na ya nwere ọkụ nwe ihe mere na ya marọ ma osi na mita ya na ya nwekwara ego na kaadị na this and that ya sị akpọ electrician ihe ọ na-ajụ ya na ọ dịghị necessary ya buru ụzọ eguchie na ọ last ya na ya bụ kwubere okwu till 3 years after ya rụrụ ime ọzọ nwaanyị nọ ntara rụọ hakwa n'ime ka ya na ọ ya nwa buru ụzọ na ya nwa buru nwaanyị ahụ ụzọ tụrụ ime ka ga-etụrụ ya nwa ahụ nọ 5 years gosiri na ọ dị ka ọ mụchaa na nke ahụ dị ka ọjọọ soro dabaga ọsịsị ka ọ hapụ ya ka ọ mụọ ya meziri na ya na ya abụọ ji dịkọta ime ọ ya ka ha na ime nụtara afọ na-ebu na-aga ya nwa bukwe ke ya nwa tụtụkwanụ ke ya gawa ime isi n'ihi na ka ya eruwele ya sị ka ya dozitụ isi ya ka ya ga-eme weaving all back mejie nwa isi ya
dị njikere na salon ebe ya na-aga eme isi ka ya gara. The lady na-enwe the salon, the beauty salon, asị ya na nebo ya shi ebe ugbu a na-apụga na ọnwụ na ya eji nọmba ya na-ekpe na fon si ya bịa ka ya wụọ nọ this woman n'ihu ya na nebo ya shi ebe ugbu a apụga ke dị ime because ọ mahụ flat nọmba onye nke ahụ. Ya ka ọ gwawara sọ dịkwa na mma ọsọ ọwụghị obere ihe na ọ bịara hie ya na enyi ya nwaanyị na ihe ha sụrụ ha n'ọnụ na ọrụla ọzọ nke ugbo onye ma ebe a gaghị bowa dị afọ na o nwere ike aga bụwa ka from elu because achakashala ala were chepụta ụmụ abụọ. onye ma ebe a na-aga ịchapụka ugbo eji wepụta ka atọ na otu oji ọpụreshọn amụga ọ ga-amụkwa nkara fọ na mgbe niile nwaanyị dị ime aga chakashịa ya afọ na ihe gbasara nwaanyị mụrụ onwe ya na ọ dị Chineke nna n'aka na ekelere Jehova onye nyere ya dị ime ya mụrụ onwe frere ya mụrụ onwe ya mụga mụ ụmụ atọ ya mụrụ onwe ka ugbo ya na-aga mụ n'ọka anọ ya mụgara onwe and Jehova nna na-anọnyere na onye si na Chineke nna adịghị ndụ na onye ahụ na ọ na-ezuzu ezuzu. Mana nke na-atọcha dị ya ọchị wụ na ha nwa na-amụrụ onwe ha di ha sef ọbịa onye ha little gift. Onye nke a na-achakashizi afọ na abụ kacha afọ abụọ ya ka ọkwa edowe n'elu tebụl abụọ ya ka nga na-abụ ewu abụchazie ya lọta di ya zọrọ ya were moto mere push gift. Nke na-atọcha ọchị na ọpụta na ọpak dide agụrụ moto ahụ moto shibụbata ya de ya push gift na amanụ ma ha nwa push ga na ihe asị ha mee ọwụ na ya onwe nwunye eji ọpụreshọn na maka ọ zụrụ ya kpee push gift ha nwa push ga ma ihe na-asị push ihe ogene ka di ha ga-azụziri ha na ọwụghị obere ihe na this lady kọrọ too much na ọkọgide ya si ya madam ozuole na ya na like ụdịka akụkọ na shop ya o merezi ọnụ ya rie ya dị enyi ya nwa ya pụọ ya so oke nke a na-eme na abụọ ya wụọ the same push gift the same moto di ya zụrụ ya somebody abịakọla bịa gwa ihe o kwuru ya ga-awụ ọnụ ya si ọka na-ekwu ya emekwa isi mechaa larute sị mba ka ya kọsagoduru di ya destin na ọwụghị ya nwa ga gị wụọ di ya na ọwụ di ya ga gị wụọ di ya gara lo ya gora die ihe mere na ihe nwaanyị na-eme isi dekpe ihe mere taa ya gora die ihe niile dị lady kwuru di ya aga kwụsị nebo ha na-ebighị ebe a otu esi enwe ebe a na-ebighị ya ka enwe any reason mmadụ ga-ejikọrọ ibe ya ka na atọ. The reason eji chere ya apụta n'ogide n'ime moto chere ọtịrị ya apụta wụ ka enwe ike gwa ihe ya na agwa ya wụhụ onye ga-akọrọ mmadụ aka na ụzọ na biko ihe asị ka ya gwa na ọwụọ na nwunye ya na ebugharịzina aha nwunye na-akọ akụkọ chikpe push gift asọkwa push gift asọ na ya amaghị onye ọwụ mabụ onye nwunye ewu na ya ha wee bi ebi bifo ha onwe ha gbapụta na ya amaghị ọ ga-eji bata ebe a wụrụ ya nwa ka ọ ga-eburu kpọrọ n'ọnụ mgbe niile na ya zụrụ nwunye gift masịrị ya na ọ nwaanyị ya na ọ maghị ebe ya na nwunye bidoro na ya gwa nwunye o wepụ aka hapụ ị na-ebugharị nwunye na-agwa ndị ụwa niile na nwunye eji CS mana CS awụghị ihe ọjọọ ọwụghị arụ na choice mmadụ na-apụta sayensị na ọhịa chọrọ iji amụ na ọwụghị iwu force na ọ maghị otu ya na nwunye echi biri na ya gara agọzi ndị ụwa na nwunye eji CS ma na-azụrụ ya gift akpọ gift ya zụrụ nwunye na push gift nwaanyị na-ama ihe wụ push na ha wawụzi woman of Hebrew kezi ihe a ga-azụrụ ha di ya etie su Jizọs gịnị na-eme di ya nụrụ ngasị biko na ya eweli iwe gwawa di ya si eweli iwe na ya ga-handle this matter appropriately tọnụ ha bagazie n'ime ụlọ ọrụ ka ọ bawa na nwunye confront wa nwunye ya hapụgazi ime ụlọ n'otu ebe di ya nọ na-abagara ya ngapụtazie n'ezi na ihe mgbe niile ya na-egegharị ashịrị mgbe niile ya na-egegharị ashịrị mgbe niile ya na-egegharị ashịrị na ihe a ya chọrọ ịnụ ya ekwu ewu na ya na-atọ ya ụjọ yes ka ya na-atọ ya ụjọ na ebutere moto na-ade ya push gift na ya eji ya na-ekwu na onwe ihe nọ dị na ya na ihe nkọwa ya niile wụ dat na ụmụ nwaanyị na-amụrụ onwe ha ụmụ nwaanyị na-amụ ka women of Hebrew na di ha anaghị avalu ha ọ wụrụzi onye nke na-agbawacha afọ ka a na-ezoro moto zọrọ ede push gift na ihe ahụ ọ chọrọ ya na ya kakwu n'okwu ya na-enwe mgbe ya kpọrọ onye oshi ya kpọghị onye ama na ọ nọ na-eji na-eti ihe ha na 3 neighbors eshi n'ime ụlọ ha pụta si ya nwaanyị Hebrew baga n'ụlọ di m ga-shout what that thing before ha kpọọ landlord now before 3 of them akpọọ landlord now enwe onye nke akpọ onye nke akpọ a ga-ama na yes not the problematic na ha emebe call ugbu a na ọ baga n'ime ụlọ di ya ga shout what that thing nwaanyị Hebrew jiri nnọọ nwaanyị baga n'ime ụlọ di gị ga shout wee ebe ahụ ke what nonsense dịghị nọ n'ime ụlọ agwa gị mapụta outside what does that mean ebe a ebe a na-eti mkpu o jiri ihe nnọọ nwayọ
bagaga n'ime mmụlọ na nwaanyị mba nọ na m lezie ihe mere nọ ọ ya ka afọ ya ruru ya ga mụọrọ onwe ya na-eshi amụrụ nwa ya kurukwe nwa elu ihe buru ụzọ kuru nwa elu na ihe buru ụzọ m ikuru nwa elu 2 months later ya gawa ka ga ebe agaga mụga mụgbuo nwa asọ nwere complications ga-erikwa ya CS nwaanyị ajụ na ya agaghị eji operation ahụ na ya enweghị ike iji operation ahụ na ya agaghị eji operation di ya bịa nga sign ya sị biko gbawa afọ wepụtara ya nwa ya n'ihi na ụmụ atọ ọ mụrụ otu nwoke nwaanyị abụọ ka ịhụ na ọ gara ga emo scan sọ nwa nwoke di ya dọkịta emite di ya si na enwere complications na nwatakịrị tọhịrị onwe ya wetiri eriri afọ ma gịnị naanị dọkịta ma ihe mere nwa n'afọ gwa di ya datị na a ga-ene ide ime nwunye CS nwunye ya ajụ sị na ya ga-amụrụ onwe na ya ga-amụ dịka ụmụ nwaanyị Hibru di ya sign ya na sị ego awụ problems mee destin ka agbawa afọ nwaanyị ezuzugide nwa ya nwụọ the man sị na the reason o ji megide ihe a na mụgbuore nwa ọ ka ha pụkwa isi na nwaanyị na ọkọgọnụ CS na oyi onwe emecha na mee CS ka o werere nwa buru na 9 months were stake ya on it ka eme operation wepụta ya sọ ụmụ nwaanyị Hibru iwe nọ nọ ju the man obi ya na this man gbe ngam the man sọ ga-abịa nọrọ n'ụlọ ha na ọ ga-anọ hia na ọ ga-anọ n'ụlọ ha first na mgbe na ashịrị before ebe ha shi bịakwa ebe ugbo na ọwa ashịrị na ka ụwa hapụ isi na o mechakwara were CS o mecha ọkọnụ ga na-etige ya ga-amụ like women of Hebrew ya ga-amụ like nọrọ ga-amụ gbuore nwa gara ewere ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị abụọ na ọma ihe ọ na-ewe ilepụta nwaanyị n'afọ ime ka ọ gara ebe a zuzugide because of ihe a ga-egwu ka o ji lewe nwa ya nwatakịrị anwụ onye ọbụla na-eti na wahụ na wahụ na wahụ na wahụ na wahụ na wahụ ya na ọrụ n'onwe ka nwa ya eji nwa CS ma ọrụ onwe die ahụ die n'ụzọ si ya dị sọrọ na ya nụkwara ihe mere ọgwụ ya nsogbu anọ na Chineke na-eweta Chineke weghara na oruhu 2 months the man eshi ebe ahụ mekene wapụ na ọ nọ n'ụlọ ugbo ụmụnna ya wụrụ ọnọ witi nwanne wụrụ ọnọ witi ụmụnna ya the man achọrọ ụlọ shizi ebe ahụ mekene wapụga o nwere ka ebe ahụ a na-aga ugbo ọrụzie ọzọ na ya enwezie wetuzie obi enwere need for CS ya submit onwe ụna na ahụ ihe mmadụ jiri ọnụ emego onwe ya ịnọrọ n'ụlọ m gị nọrọ n'ụlọ onye ọzọ nwa ya na-eku agadaga nwa nwoke ugboene ọ gịnị butere mgbe mmadụ kọrọ too much share too much ya hụta that na ye nwa nweta onwe na that bracket no ye finishile na ihe nwere na ọ dịrị too much and for that reason the whole 9 months nwa ya buru afọ nwa ya Chineke nyere ebughị ebue 9 months the only condition nwa ga-eji survive ya jụ tili nwa ya nwụọ ụmụnne m onye mere ụmụ nwaanyị ọwụ onye mere ụfọdụ ụmụ nwaanyị biko ọ nọ na ụmụnna ya ugboene wụrụ nọ na ke nwanne ya nwaanyị wụrụ na ụmụnna ya the man achọrọla ụlọ kwapụ ihe nwere dị too much nwoke akwapụrụ onwe ya unu anahụ onye na-ekote ha obodo ga-ekote that man nwere ike ọ chọbeghị ịkwapụ ebe ahụ because of ụlọ ọrụ ya businesses ya ọ nọ very close mmadụ na-achọta ụlọ biri ebe because of maybe school ụmụ ya ebe ọ na-eme business ya chọta ụlọ nso ebe ọ ga-adịrị izi mana because of ihe mere ebido gbagharịwa tụnwa everyday ya chọrọ ụlọ pụwa ọ gịnị tiri n'ọnọdụ ọwụ ọnụ mana ya keke okosara keke nwanne ya nwaanyị bịara gbotowa taa sị na m were egbotowara ụmụ nwaanyị ibe ya na m gwa unu na m gwara ya ụmụ nwaanyị ibe ya especially ndị na-ekwu ka nwaanyị a mgbe ị na-amaghị ote people shi biri n'ụlọ ha onweghị o kwesịghị ekwesị ka ị kwuwe gbasara ndị na-ama maka ha ịma condition ha ji biri na amụrụ nwa onwe ya ọwụhụ decision ya no decision di ya si ya chọọ ka ya pushuo na ya chọọ ya mụọ nwa ya n'ọwa ego na ijide ego na gị choose ihe otu ị chọrọ isi mụrụ nwa ya emecha ka ikpeazụ ya gwa DS ka ya mụrụ onwe DS ya nwakwara ya nwa na onye ụgwọ n'ọsọ na ya nwakwara ya traikwala ya gị na-enupụrụ n'isi ebe ka dị safe ka dị safe nwee ka ya na-agị nwee ka Chineke ka ọbụla Chineke dere otu o si dị as long as ahụrụ isi nwa hụ isi nne ọwụ otu okwu ashịrị daa today nsụmabịa gbotowara na ụmụnne m ụfọdụ ụmụ nwaanyị ibe m ịnụ ngala ugboene enwere ezinụlọ ị na-enyo ikekwe ya dị nka ịghọtaga ihe mega ebe ahụ wepụ ọnụ wepụ anya ihe ịhụga ebe ahụ ya na-akpọ the more you look the less you see biko wepụga anya ịmaghọta ihe shibiri ọ nga ọha nọ m n'ọnụ
sịrịnụ m nwanne ya nwaanyị congratulations. Chineke nna wetara, Chineke na-eweghara. Ọwụkwa amamihe kwesịkwara eso n'ime. Chineke nna wetara, Chineke na-eweghara. Ọwụ ha niile ka Chineke na-eweghara. Mgbe ụfọdụ anyị na-eji aka ewere sị Chineke gị weta weghara ha ihe ha. Ọ ṅụọ ha nụ m n'ọnụ. Udo dịrị unu.